Ị ma na without English doctor n'ala Igbo anyị na alụ mere anyị? Are you aware of this? Just imagine ala Igbo without English doctor, especially ndị afọ ka na nwere obi mmadụ, ka nwere empathy, ga-abụ oge ọbụla ị kpọrọ fa agbata ọsọ enyemaka to revive onye na-achọ ịnwụ anwụ. Now, unu fụrụ ife na-eme n'ala Igbo ka Okwuluọra nwanne anyị nwoke si wee kpọpụta ụmụnna anyị na pr0blem n'Enugu steeti. Ụmụnna anyị nwegasịrị kidney issue. O nwere ndị nọ ebe a bụ na o nwere ọgwụ anyị anwụ nweziri ike revive their kidney, abụrụ na fa ga-anọ dialysis until enweta donor, ma ọ bụkwa na fa ya enwenwu the fund. Do you understand what I'm saying? When ndị nọ ebe ahụ bụ that na onwerozi ife nwere ike imete ya. Do you understand? Because some of them nwere ike time adịrọzi. Do you understand? And ihe a bụ n'Enugu steeti yo. Ekwubere okwu ndị Anambra, ndị Ebonyi, ndị Abia steeti, ndị Imo steeti, ma a lot of our brothers and sisters, mothers and fathers, ndị anọrọdụ na social media enwere dị ike self inwe this kind of opportunity. Ịghọtago? And ife a na-eme on daily basis. Now, imagine ala Igbo without English doctors. Akwa ifu ka reality si wee dị na pr0blem n'Enugu steeti ahụ. O nwere pastor maọbụ reverend father maọbụ ndị na-agwa gị okwu spirituality, o nwere any of them ifuru osisi kpọnye ofu onye na Jesus ga-agwọ or na God will heal that person? O nwere any native doctor ifuru pụta na-ekwu si kpọnye ma ọ bụrụ ofu onye na ọ rụchakwara ya ọrụ na kidney issue afọ na a ga-solve ya? O nwere. Kwefu ka reality si nọrọ on ground n'Enugu steeti ebe afọ spirituality enwere ike ịrụ nwa anything there. Just imagine ala Igbo without English hospital, English doctors, gala process, study ya for some years. Imagine ala Igbo without na enwero machine eji eme onye na-aya kidney dialysis ka o nwee ike na-adịgodo ndụ. Imagine ala Igbo anyị maọbụ etu a Nigeria nọ kịta na enwero hospital nwere ike ibuga dialysis na enweta nwugodo donor na onye na-anwụ anwụ maka kidney ya dịrọ mma, na ọ na nwanne ya ma relation ya pụta nwa osi na ọ ga-adọ na-etu ofu kidney ya, because kidney na-ada ebuo. Mmadụ nwere ike survive with ofuke. So sometimes enweta nwunye donor ya eme surgery wepụta ofu from nke onye nke ọzọ nke ga-amachinwu wee were akwa mmadụ na-eme ife a niile. Do you understand? Ife agụtara n'akwụkwọ. Ịghọtago? Ejetele ya na mmiri nke eji ejeti ya na crusade maọbụ all night maọbụ no day again maọbụ nke ahụ na-eme 100-day fasting. Ejetele ebe a, ife a bụ sweat and resources mmadụ for years. A na-aga na the due process to acquire knowledge and information to solve human's problem. Then ebukpo onye a theater wee bọba onye a ka anụ wee wepụ kidney na-anwụ anwụ wee were nke ọfụ tinye stitch ya back wee bido nyebe onye afọ ọgwụ o wee dịkwa ndụ ọzọ. Imagine English doctor na ha nọrọ n'ala Igbo anyị. Ịgwa m uru native doctor afa baara gị. Ịgwa m uru na ị na-eje crusade baara gị, na ị na-eje chọọchị na a na-agwa gị na Jesus na-ehire ndị mmadụ. But whenever reality on ground bịa, fanche niile ana Ben Johnson.
like na Ala Igbo kịta dị ka ebe enwere kidney epidemic or even kidney pandemic. Imagine na ofu ya just nọ fraud Ala Igbo niile uche atụ na ya enwere ife a na-akpọ English doctor. Ọ dị ka ya afọ every now and then ifu ndị native doctor eju na social media na-ele claim na-akọ fallacy, superstition, and diffusion everywhere. Nne ha nwaanyị asịrọ ya akwali gị ibu mmiri, aya alụghị ọrụ aka n'obodo, ị ga-eje bunata ndị mmiri, ị ga-eje nye ndị mmiri nri, ị ga-ebunata onye ụwa gị, a na-akọ ihe enwere ike add any value to your life. Dịba anyị akwụọ na line. Ọgwụ ọbụla ifuru today bụ traditional medicine nke ndị herbalist na-enye today remains the ancient knowledge and the ancient information. Onye ọbụla ifu na-enye ọgwụ kịta ihe afụ ihe ọ ya agbaghị onye Igbo ọbụla na papa ya megoro ya. There is no new case to study na anabai today asị na o nwere onye chọpụtara ọgwụ eji agwọ ọya nwana. Ọ dịrọ. Anyị nche nyelele anyị n'ọgwụ ndị China, ọgwụ ndị America, ọgwụ ndị Germany, ọgwụ ndị Vietnam, ọgwụ ndị South Korea, ọgwụ ndị Japan, ọgwụ ndị Pakistan, ọgwụ ndị India, ọgwụ ndị Indonesia, and ọgwụ ndị Canada, Australia, UK. Ebe anyị nche nyelele anyị. Imagine ebe enwere ife a na-akpọ English doctor na Ala Igbo. Imagine it. Just make you imagine ya. Ifo that na ọ bụ that na-enwere ife a na-akpọ English doctor na be anyị ayala afọ. Oh yes, ayama mfọ. Ịpụtazi ịnọla na ịgbakọ ife a ngwale gị. Ọ bụ nkịta na Nigeria function ba properly, Ala Igbo function be etu country suppose is function. Kedu uru ọ dị, kedu problem ọ dị ka ndị native doctor afa a na-agbaghị je na mmiri, kedu problem ha ga-solve? Gbanwe problem dị ife afa na-solve. Gbanwe problem pastor na-agba gị bịa crusade ga-solve na ndụ gị. Gbanwe problem pastor gwara gị nọrụ 100 days fasting ga-solve. Kedu ife ị na-achọ? Abụrụ for better life, for prayer level ground, ime business ka ọ na-aga ọfụma, ị na-achọ di. Mana boys ya juru na prison all over the world, including Nigeria, because of one crime to the other. Ndị nwa anọ kwuru na nga onye ọbụla adazi are fighting for survival. Abụ onye riju afọ wee chọba nwaanyị ọ ga-anụ. Do you understand? Ị chọrọ ịgba moto, gwa m ife dị ife ahụ iji agbagharị. Ife niile ahụ ihe gọọmenti ga-solve. So ifu na gọọmenti anyị bido function ma properly solve bịa, ifu na all these pastors fanja ga-adị irrelevant, including nwa dibịa na nzugo na-agba gị na onye na nne nwaanyị ma na-eji obodo oyibo ebute ego. O nwere uru fa bara na society mụ na gị na-abụ. Ndị bara uru na society anyị bụ ndị nke afịa bụ ndị mgbọrọgwụ na mkpa akwụkwọ, because some of them na-atara ịchụ mana o nwere nke karịrị fanụ. Do you understand? Reality aligo n'Enugu steeti o. Ka Jesus bịa perform wonder, ka God bịa perform wonder, ma ọ bụ nwa native doctor afa bịa perform wonder. Iyala afọ ha na onwekwe ọbọkwa na fan loketa na okwuru ọla na-ekwu na ndị be anyị na mkpọchi na kidney problem. Ọbọkwa na fada anụ ya o, mana fa ga-eme ntị ka eguzodoro ọkụkọ ọkpa. Ha nwere ike ịpụta kịta asị onye fe ofu onye n'aha Jizọs na kidney onye ahụ ga-revive back. Na ya alụrụ onye ọrụ, alụchakwala ọrụ onye ọrụ kịta na kidney ahụ abụrụ ife na land. A ga na-agbagharị from one native doctor, English native doctor hospital to the other. Ebe ọbụla ịfụrụ ndị native doctor, ndị English native doctor ji afọ ike, especially of some of them na fight to ime ka amara that na a ga-azọ mmadụ ndụ maka onwere ife karịrị ndụ. Ekenekwenu m unu. Ya ga nsị ka m bịa shia gị na reality ọ dị n'Enugu steeti. Onye ọbụla kịta ga-amị na ishie.